Otu jikọtara ndị ndu ndị ntorobịa Anambra Steeti na ndị ọzọ eji okwu ha agba izu akpọkọọla ndị ntorobịa na ọhaneze ndị ọzọ ka ezere okwu na akparamagwa ndị nwere ike ịmụnye ọkụ n'obodo na nkwadobe maka nhọpụta na-abịanụ. Nke a pụtara ihe n'ozi na mkpebi si na nke onye kọwapụtara ya bụ osote onye isi National Youth Council of Nigeria Comrade Innocent Nduanya n'aha ya bụ otu coalition nke merubere ndị ndu National Youth Council of Nigeria, ọhaneze ndị Igbo, ndị alaka ndị ntorobịa ha nakwa otu National Association of Nigerian Students nakwa otu Youth Wing of Christian Association of Nigeria emere n'Awka. Paul Ezeoke wetara ya bụ akụkọ ị ga-anụ ugbu a. Ya bụ otu bụ ndị nke kwupụtara na nghọtafie ahụ nke dị n'etiti aka na-achị steeti a Chukwuma Soludo ya nakwazi onye na-azọ ọkwa ọchịchị ala nke si na Labour Party bụ Maazị Peter Obi bụ nke wetegoro ọtụtụ ihe tinyere ndị eze ọdịnala ya nakwazi n'igwe nzirikọta ozi bụ ihe bụ nke gbadokasịrị ụkwụ n'ụzọ ya nakwazi n'ihe gbasara otu esi azọ okwe ndọrọndọrọ ọchịchị ma kwukwazie na ya bụ ihe bụ nke dị n'etiti ụmụ Anambra. Ya bụ otu mekwa ka amata na ha nọkwazi n'etiti ya wee kelekwa onwe ha n'ụdị pụrụ iche na Jamas nke achụ na ụlọ ụka St. Patrick's dị n'Awka iji wee cheta ọgbụgba afọ 70 nke onye bishọp Awka Diocese bụ Most Reverend Paulinus Ezokafọ. Ya bụ otu gakwa n'iru wee kwuo na Gọvanọ Soludo na Maazị Peter Obi nwere ikike na ndọrọndọrọ ya nakwazi n'otu pati ha ma kwukwazie n'aka na-achị steeti a bụ Gọvanọ Soludo bụkwa onye nke nabatara Obi na mbido afọ ara n'Obi Governors Lodge dị n'Amawbia. Ha kpọkụzikwa ọra ya nakwazi ndị nkwado mmadụ abụọ ndị a ka ha gbaa mbọ ghara ịdị na-ekwu okwu dị aṅa ma ọ bụ na-ebute ihe ga-ebute esemokwu ma iweta nleghachi azụ n'ọchịchị na amụma aka na-achị steeti a nwere. Na ntụnye ha ka onye chairman nke National Youth Council of Nigeria Anambra State Chapter bụ Comrade ọ dị mkpa inye aka Gọvanọ Soludo nkwado niile ọ chọrọ iji wee buo agha megide ihe ndị dị iche iche na-eche aka mgba na steeti a, ebe onye odeakwụkwọ nnukwu ọhaneze ndị Igbo worldwide nke ngalaba ụmụ ntorobịa bụ Maazị Chukwuma Okpalaezeukwu dọrọ ndị ntorobịa Igbo ka ha gbadosie anya n'ịgbasa ozi gbasara otu esi adọ okwe ndọrọndọrọ nke wee nwee ezi azọmokwe n'afọ 2023.